ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị nwaada agbara ọma ụzọ mmiri. Tata Bekee anyị si ka Chineke taa ketara anyị ndụ, ketara anyị udo na ọganiru, ketara anyị ihe akụ na ihe nwere. Anyị gbuo n'iru ka anyị bute ihe ọma, anyị gbuo n'azụ anyị bute, anyị gbuo n'aka na anyị bute ihe ọma, anyị gbuo n'aka ekpe anyị bute ihe ọma. Anyị si na onye chụba anyị ya daa, n'otu anyị si kwuo ya ka ọ ga-esi dị. Chetakwa na aka bụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Eji m ohere abịa tata Bekee bụ mbido izu na ọgụgụ izu n'ala Igbo, bụkwara ụbọchị anyanwụ, ịkpọ ụmụ Igbo oku ka anyị nata. This is a total wake up call. Ebe ọ bụ na ị nọ na-anụ onu m, echikwa na ntị, a sịkwa na gịnị ka onye nke a na-akọ eri. Ọ bụrụ na ị ghọtara ihe nnakọ eri taa, ị ga-aghọta ya echi. Ụmụ Igbo natanụ ka anyị kwụsịke n'ịkpọ nke anyị asị, na-asị na nke ndị ọzọ bụ ihe bụ ya. Onye bụ nsogbu ndị be anyị nwere. Nke anyị enwere ife anyị ji ya wee kpọrọ, nọ nke ndị ọzọ ka anyị ji ọsọ na-agbakwuru. Ọ na-eme anyị eje anana, itite isi tie ebe a, itite isi tie ebe a. Maka na ọ bụrụ na mmadụ hapụ ụzọ ya esi wee nweta akara ya, wee si ebe ọzọ ọ gbagharịcha, ọ nachite azụ n'ebe ahụ o si wee bido. Kwụsịnị imebi na ihe Igbo ji wee bụrụ odogwu. Kwụsịnị ịkọtọ ndị ichie anyị, kwụsịnị ịkọtọ alụsị dị iche iche anyị nwere n'ala Igbo. Ọ bụrụkwa na ha bụ nsogbu anyị. Ọ bụrụ na ewelu ka ndị iro si wee plan ya alụ ndị Igbo niile, anyị ka nke anyị aka agwụgo. Mana ekele dịrị Chukwu okike abịa, mana ọ ka nwelu ndị ka na-ewe ọjị, na-enye ndị bụ mmụọ, na-enye ndị ichie, na-enye alụsị dị iche iche. Nke bụ eziokwu bụ na onye Igbo ọbụla, olesi onye Fulani bụ ihe tụrụ ime gị, mana onye ọbụla bụ onye Igbo were mmụọ na-esi ya si n'ala Igbo a. Mgbe ị jere n'ụlọ ụka na-eti Holy Ghost fire to every spirit following you, na-eti Holy Ghost fire to all your ancestral foundations, na-eti Holy Ghost fire to your ancestors, ka isi chee na ndụ gị ya adị. Eji m ohere a na-akpọ ụmụ nwanne m, so ụmụnne m nataba, biko na o nwekwa ihe dịka ọdịnala Igbo, na nke a bụ nke anyị. Ebe ahụ Igbo ọsọ eje, o nwere ihe dị ebe ahụ. Ihe ahụ ị na-achọ n'elu dị gị na agada. Onye ahụ ị na-ewere ego gị na-eje enye in the name of tithe, in the name of seed, onye ahụ echugokwa mmụọ ya na ya so, ma ọ bụrụ na ị mahụ. Mana ọ gwa gị nke bụ eziokwu, olu izube. Onye a mee na ọma ngwa gị nke bụ eziokwu, maka na ọ chọrọ ka ị mara eziokwu. Ife ụmụ akwụkwọ ahụ na-agụsị, and you shall know the truth, and only the truth shall set you free. Nke bụ eziokwu bụ na ọdịnala bụ nke anyị. Ụka bịara abịa, ndị isi ala bịara abịa. Ihe a bụ ihe a ji wee bịa ka etikọ isi nwanne na nwanne, ka nwanne fụ nwanne ya azụ onye iri ya. Ihe a bụ their means of bringing division to Africa. Biko nu, ejikwa m ohere a na-ayọ ndị nne anyị na ndị nna anyị, our mothers and our fathers. Biko nu, gwa na anyị history of our family. Nna nke bụ eziokwu bụ na nna gị nwere ike ị na-eje ụka, soro na ndị isi chie night n'ụka, mana ọ na-eje na dibịa. Ka m gwa gị eziokwu, mana ọ ya like ịgwa gị ya. Ọtụtụ, some of us, maybe ndị nna anyị ha, maybe our forefathers, bụrụ nnekwute aka ji ọfọ, ejidere nnekwute ọfọ na ngwuru, emere ezigbote ọdịnala,
ọ bụrụ famili amara ama mgbe gburugburu mana ndị nke kịta anyị niile na-eje ụka na-emebisi ihe ngwuru ji wee bụrụ odogwu esi na ụmụaka na mụ na ngwuru anọma mpịawa ha azụ ọ ya pịawa ha azụ gị nwa na-ene m anya gwagodo m ka ị ga-esi wee pụta nna gị ahụ ịma reziri gị zụọ gị one thing or the other eme onye ahụ anwụọ iweta ọjị ka ịkpọkwuo nna gị nye ya ọjị maka inye itoolu ya mmanya ọkụ mmadụ asị gị nọ njọ na ị na worship idol and you isi mụ na mmadụ kọọlụ gị dis nonsense ikwuru n'ụkwụ gị na-abụ na-ekiri onye ahụ mmadụ ejekọ ịkọ m such rubbish maka enwere m ike ịdị soft n'anya mana ọ bụrụ ma mgbe mmadụ bịara ịkparị mmụọ na-eso m ma ọ bụ ịkparị ndị ichie m isi m na nna worship idol that should come and worship your own dadeke ya mana dịka achịkọtaghọ m o nwere ife a na-ejiri egwu because this ife a bụ ife melu these people mebi anyị Igbo nsọ adọrọzi o nwerozi ihe na nothing is functioning again. Nothing is functioning again. Ị ga n'ụlọ ka mmadụ asị gị nọ nne gị na-eme gị ma ọ nọ nna gị na-eme gị mana mmụọ na-eso gị mmụọ ahụ nwere ike ọ na-egosi onwe ya na ya bụ nna mmụọ ahụ nwere ike ọ na-egosi onwe ya na ya bụ nne bụrụ arụsị ọ bụrụ mmụọ na-eso gị ndị na-afụ nonsens asị gị nọ nne gị na-egbu gị iwe je na-egbu nne gị na-emetara onwe gị arụ emetara onwe gị abụmọnụ dị iche iche our mothers, our fathers, please educate us. My brother, my sister, na-abụ unu jee jụọ ajụjụ maka ngwurube nna gị ọ bụ na o nwere nke ihe emenwu n'aka gị mee n'aka gị ọ bụ na ndị bụ unu si gị mba na ha ncha niile na-eje ụka no problem nsogbu adọrọ gbupụ onwe gị na those things gbupụ onwe gị na abụmọnụ ahụ tụbalụ ha ọjị tụbalụ ha nzu tụbalụ ha edo nyebe ha mmanya ike ka ịma mọ na ụzọ gị ama ndị mma ife anyị nwe ife na anyị na-agada ihe na-achọ ya na-eji ebe ọzọ ego ị ga-eji wee chụkwa mmụọ so gị ka ewepụrụ gị ọnwụ ka ewepụrụ gị uke mepeelụ gị ụzọ ị na-eje enye mmadụ all in the name of fallacy. ị na-ewe ego gị na-eji atụju atinye na akpa jugoro eju asị unu tụọ ego na a na-arụ chọọchị na a na-arụ skuulu ndị chọọchị pọman dịka gị jee ịzụcha afọ iweta nke ị nwere nye ha every month at the end of everything you find out na nwa gị amani qualify ịga na that school etinye the school fees in a way that na nwa gị cannot attend such school mana ọ bụ na asị na skuulu ndị chọọchị na ihe kwesịrị ime onye ọbụla bụ onye chọọchị ndị so na ndị tụrụ ego ji wee lụọ ụmụ ka kwesị ịga skuulu ebe ahụ free ọ bụ na ha chọrọ ime charity kedu mgbe ndị Igbo be anyị ga-amalụ ife ibukocha ihe gburugburu bunye ị na-ebunye priest ị na-enye testimony ije dibịa lụọ ọlụ gị ọlụ buru jee n'ụlọ ụka of course ibuji ya ọkpọ ihe nwaanyị ọbịa buru ha own part aha nwa bụ mmụọ nyere ihe ga-eri ihe nyere ha you don't know mana ọ bụrụ na ị na-akpọkwu chi gị ihe ọ bụla igburu chi gị you partake you eat from it unless money nọrọ nso eme ya na ngwurube nna gị na be nna gị jee jụọ ese ntọ na anị ngwurube nna gị jụọ ese ụfọdụ ndị bụ ndị ọya abụ igbo alụ ha afa mmụọ arụsị dị na be nna ha pụta na-anaghị oke onye aha sị gị na enwere arụsị dị na be ha o nwere obodo ahụ na-enwere arụsị na-echekwa n'ala Igbo a o nwere obodo ọbụla n'ala Igbo a na-enwere arụsị mana duto na ha destroy go mmụọ dị n'obodo gị long time ago ebe ha fụrụ anya ha mara na mmụọ you can't destroy it maka na spirit ka ọ bụ mmụọ ka ọ bụ ihe destroy mmụọ ihe destroy mmụọ ihe ga-edestroy bụ ihe ịfụrụ anya dị ebe anyị mmụọ ha na-ehover around the whole place ọ bụ na ngwurube nna gị bụ ngwuru ebe mere ọdịnala ọfụma
na gburugburu mana onwere ozi na-echukwa ya unu na-akpata different men of God a na-efekasị olive oil nonsense. O mechọ ọ ga-asị unu ọkwa unu si na unu achọghịzi ka ọlụwa ọ gbupụgo onwe mana unu aya ama o fecha ticha afọ ya niile ọ na-ete ọna o jee chụọ ọrụ ndị nke ya na ya so aja unu nwa bụ ofeke unu ife a na-eme. Ọ bụrụ na ngwurube nna gị na o nwere onye mere nnekọta ọdịnala ebe ahụ mana ada emezi ya unu na-efekasị olive oil na-eti Holy Ghost fire. Ị na be nna gị na-egharị anya ọfụma Chieke ma nwere ukwu osisi na-amịbu mkpụrụ ebe ahụ na-ada amịzi mkpụrụ. Ihe a secret ka m na-enye gị. Negharị anya ọfụma ọ bụrụ na o nwere mkpụrụ osisi ma bụ before osisi ya bụgodoro akwụ ya bụrụ ugiri ya bụrụ pear ya bụrụ anything mana ọ bụgodo orange mana ukwu osisi na ọ bụ na be nna gị na-amị mkpụrụ mana all of a sudden ofe nwa ọ da-amịzi. I can tell you na mmụọ ahụ nche na unu mere abandon na unu fere olive oil wee kpọọ ọkụ n'ọnụ ukwu osisi anwa ka ọ nọ. And otu isi ife ukwu osisi ahụ adị kpọọ nwa ọda amị mkpụrụ ihe a ka ọ na-eme na ndụ ụmụ nwa niile bụ ndị melu ya datin anwa. Onye ọbụla na-achịta azụ n'ọdịnala Igbo, if it takes you asking questions, go home and ask questions. Know who you are. Mana ihe na-eso gị mana ka be nna gị si wee dị so that you can be able to know where to start from. Eziokwu na a na-agba afọ mana o nwere ife ihe emere onwe gị. There are things you need to do on your own. There are things you need to do. There are things about you, about your family you need to know about. Ma ọ bụ na ị chọrọ ịnachite azụ n'ọdịnala Igbo. And na ị na-alọ nlọ ejiri ụma na-achụ gị onye nke masịrị na-achụ gị nkịta na-ata gị usie na-eme gị nke a nwaanyị ya na-edina gị nwoke a na-edina gị ị na-egwu mmiri because na ịchụkwara mmụọ gị na ha so they will keep on giving you nightmare, they will keep on tormenting you. Ụta wee si atọmenti gị na nlọ ụta ka ga na-esi atọmenti ihe ọma ọbụla ga-abịakwute gị na mmadụ. Ụmụnne m biko ka anyị nachite azụ ọdịnala Igbo is the best. Ọ bụrụ na mmadụ ya asị gị kpọba God of Abraham, Isaac and Jacob mana gị hapụ the God of Okeke, the God of Okorie, the God of Okafọ and the God of Okonkwo, which are your ancestors, isoli ha ịmana Igbo ofeke a na-ekwu okwu ya. If you can call your own evil and then bow down to worship another person's own, ịmana ibe ezigbote ofeke maka a sị na ya na-ebido n'ụlọ nwalụ mmapụ wee ezi. Ma anyị nwa bụ ndị a kpọrọ ọlụ nwere mmụọ bụ the particular mmụọ kpọrọ gị ọlụ mana mmụọ ahụ bụ mmụọ izizi ya akọta gị na ya na-aba dị na mma before other ones ezumezu ndị ọzọ abịaba. Onye bụ na ibido n'ụlọ mana ọ bụ na ịrapụ mmụọ kpọrọ gị ọlụ wee jee koto ihe problem. That is how it is. Ịhapụ ndị ichie gị, hapụ mmụọ na-eso gị, ịhapụ mmụọ na-eso gị ije na-eme na ị na-eme nonsense. Ị na-shout fire, ị na-speak in tongue. Kedu ihe bi nonsense ahụ ị na-speak ịma a na-eri gị marọ na-asụgheri marọ. Unu achọ ka pụta ebe a live video sụọrọ unu in tongue for 30 minutes non-stop. Even devil can speak in tongue. Onye na-ama speak in tongue. Those rubbish are fabricated rubbish and lies. Ya bụ fe nchọrọ ikwu bụ gịnị ka onye ọbụla nata dozie ngwurube nna ya ka war a na-agba within families ka ọ kwụsị, hatred kwụsị, ndị acha azụ kwụsị, ọnwụ ike kwụsị, nyanya kwụsị. Maka na nwata si na nne ya alalụ ya alalụ nwụsị na mmụọ ndị a na ụnụ agha echukwa ha ụnụ na ụnụ agha enwe peace like gị kpebe Holy Ghost fire. Aka m bụkwa m onye nke gị nwaada agbara ọma ụzọ mmiri. Ọ bụ na o nwelu ife na-agbagwoju gị anya gbasara ife nkụzi taa ma ife na-akụzi bụ na mbụ ma ife ọbụla gbasara ọdịnala Igbo ị need more clarification ma ọ na ịchọ ka agbaalụ gị afa ma ọ na ịchọ ka arụ ọrụ gị ọrụ
biko dere m message na my WhatsApp number na 070-373-11663. Ngwa ka emesịa.